Osote Govano Anambra State Dr. Onyekachukwu Ibezim agwago ndị nna ka ha kunie tete n'ụra maka ọrụ ha dịka isi ezinụlọ ka ha bụrụ ndị nke ga-apụta ife nyere aka n'iwulite ezinụlọ ha. Osote Govano kpọrọ oku anụnwa na ozi pụrụ ụbọchị ụka ụbọchị pụrụ iche anọmerube ụbọchị ndị nna n'ụka akara na Holy Spirit Anglican Church Paul University Ọka. Onye ọrụ anyị Emmanuel Okonkwo nọ ebe a ma weta ozi ka anyị sonyere ya. Osote aka na-achị Govano steeti ya bụ Dọkịnta Ibezim onye kwupụtara na ọtụtụ ndị nna n'oge ugbu a adịghị alụzi ọrụ ha otu esi wee tụọ anya n'aka ha dịka ndị nna mgbe ochie ji wee mee. Kwupụtara na mpụ na omekome dị n'obodo n'ụbọchị taa bụ nnọọ ihe kpatara ya bụ adịghịzi uchu n'ọrụ nakwazi emeghịzi ihe ha kwesịrị ime nke ndị nna na ezinụlọ ha dị iche iche, ebe ọ kpọkuru ndị nna ka ha bụ ndị ga-etete n'ụra ma rụọ ọrụ ha otu esi wee tụọ anya n'aka ha iji wee mee ka obodo a dị mma. Ka ọ na-ekwupụtazi ụdị njikere ọchịchị ọkammụta Chukwuma Soludo dị ịgbanwere ọnọdụ Anambra steeti ọkachasị n'ihe na-ewetara steeti a ego ya nakwazi n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba nke steeti a. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim kpọkụziri ndị Anambra ka ha bụ nnọọ ndị ga na-enye ọchịchị Soludo nkwado pụrụ iche oge ọbụla iji wee mee ka Anambra kawanye mma. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Province of the Niger bụkwazi bishọp nke Ọka Diocese bụ Right Reverend Alexander Ibezim chetara ndị nna na Chineke na oge ọbụla inyere ha aka na ọ bụrụ na ha ga-abịa ya nso, ebe ọ gwara ha na Chineke nna nwekwara ike ịnapụta na nsogbu ha dị iche iche nke na-echere ha aka mgba n'ezinụlọ ha. N'okwuchukwu ya na mbụ, onye ozizi si esi wee bịa na ya bụ ihe mmemme bụ Venerable Onyeka Egwu Ọnwụ kpọkuru ndị nna ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike oge ọbụla ịdị na-adọta ngozi Chineke nakwazi ihe ọma wee nye ezinụlọ ha kama ịdị na-ewetara ezinụlọ ha ihere na abụmọnụ, ebe ọ kpọkuzi ndị nwunye ka ha bụ ndị ga na-enye ndị di ha nkwado pụrụ iche iji wee nyere ha aka rụọ ọrụ ha dịka ndị isi ezinụlọ. Ọtụtụ ndị nna ndị gwara ABS okwu na ya bụ ihe mmemme ndị gụnyere onye ji ọkwa chairman nke 2023 Church of the Holy Spirit Father's Day bụkwazi onye ji ọkwa chairman nke Anambra State Nigeria Union of Journalists bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu ya nakwazi onye ji ọkwa chairman Men's Fellowship nke ya bụ ụlọ ụka Church of the Holy Spirit bụ Dọkịnta Raymond Ọfọ kọrọ ndị nna dịka ideji ezinụlọ ọbụla ebe ha chọpụtara na ọ bụrụ na ndị nna ga-alụ ọrụ ha otu o si wee kwesịe n'obodo a ga-adị mma otu esi atụ anya na ọ ga-adị mma. Ihe pụrụ iche emere na ya bụ ihe mmemme gụnyere egwu pụrụ iche ndị nna ahụ gụrụ ya nakwazi ekpere Archbishop Ibezim kpere ndị nna ya nakwazi ndị bịara ya bụ ụka site n'ụlọ ụka Church of the Holy Spirit dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.